Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Chukwuebuka. Otu jikọtara ndị ọrụ obodo n'ala anyị NLC na mkpirisi bekee na-akpọ oku ugbu a ka ebugo ọnụego ụgwọ ọnwa ha n'ihi ka ọnọdụ ihe isi ike ji emenye ọha na eze ọnụ bụ nke ọnụego mmanụ petrolu kpatara. Ndị njem na ugbu a n'ọnọdụ amaghị nke a na-eme dịka ụgbọ oloko sitere Kaduna aga Abuja sọkọtara isi ya na ụgbọ oloko ọzọ n'ụtụtụ taa. Otu onye isi okpukpe pati ADC Ladan Salihu akatọla ndị gọvanọ n'ime ala anyị n'ihi ka ha ji ahụta Tinubu dịka chi ha nke merela ka ọtụtụ n'ime ha gbabajuo n'ime pati APC iji zọọ ọdịnihu ndọrọndọrọ ọchịchị ha. Ụlọ ọba ego ala anyị CBN adọọla ọha na eze aka na ntị ka ha ghara igosi maọbụ kesara ndị mmadụ akara pin nke ha ji ezipụ ego iji gbochie ndị ekperima igwu ha chandum. Ndị omekome na-eyi ndụ ọha egwu aha mmeri chukwu ha bụ bandit awakpola obodo Sabongero na ọchịchị kansụl Chikon nke steeti Kaduna gbuo otu onye ma tọrọ mmadụ 7 n'isi ụtụtụ taa. Onye isi ala Tinubu ekwuola na ala anyị agaghị ada mba n'ihi ụjọ n'ihu mwakpo ndị omekome na-eyi ndụ ọha egwu ma nye ndị isi ọrụ nchekwa ntụziaka ịzọpụ ụkwụ gawa Maiduguri. Maka ọ dị ụlọ ọrụ ndị agha amị ekwuola na ndị omekome na-eyi ndụ ọha egwu nwere ike ezipụla ọtụtụ ndị yi ogbunigwe n'ahụ ha gaa Maiduguri. A ga-echeta na ụnyaahụ ndị omekome jihad gbapụrụ ogbunigwe ụzọ abụọ ma gbuo mmadụ 23 merụọ mmadụ 108 ahụ n'ime Maiduguri steeti Borno. Ọchịchị etiti ekwupụtala ụbọchị Tọzdee na Fraịde izu a dịka ụbọchị ezumike n'ihi ememme Eid Fitr ndị Alakụba. Eduola Ọkammụta Chukwuma Soludo n'ọrụ taa nke ugboro abụọ n'ọkwa gọvanọ dịka o kwupụtara n'eze warawa na-enweghịkwa ihe dịka ịnọdụ ala n'ụlọ n'ụbọchị Mọnde gba gburugburu steeti Anambra. Peter Obi gara nleta n'ụlọ Abubakar Malami taa na Abuja naanị ka o mechara awa ole na ole agbapụtara ya n'aka ụlọ ọrụ DSS. Onye isi ala Tinubu na nwunye ya Remi Tinubu ka a nọrọ taa jiri ọnụ egbe 42 nabata n'obi eze mba UK. Otu pati Labour nke Nana-Adi Usman nọ n'isi ya ekwupụtara na ha ga-ahazi ntụliaka elu praịmarị n'abalị 23 nke ọnwa Mee afọ a iji họpụta onye ga-eji aha pati ahụ zọọkwa onye isi ala n'ime afọ 2027. Otu jikọtara ndị ọrụ obodo n'ala anyị na-akpọ oku ugbu a ka akwụpụ ha 100,000 naira na 54 dịka ụgwọ ọnwa opekata mpe ọhụrụ gba gburugburu ala anyị. Ụmụ ndị nwoke abụọ nke Atiku Abubakar ebutela dọgadoga n'ime pati ADC nke mpaghara steeti Adamawa dịka ha abụọ nwere mmasị ịzọkwa ụlọ omeiwu nnọchiteanya etiti iji nọchite anya ndị mpaghara Jada, Goya, Tonga na Mayo. Mba Israel egbuola onye minista mba Iran Ismail Katib bụ onye nọ n'isi nchekwa na ozi mekọtara nchebe mba Iran. Otu nwoke ka ahụrụ gara n'ogbe onye isi ala Tinubu nọ na mba UK malite ime njegharị iwe wee na-akpọ onye isi ala onye isi ndị na-atụ mgbere ọgwụ ike ma kpọkwa osote onye isi ala Kashim Shettima onye omekome na-eyi ndụ ọha egwu. Maka ọ dị ụfọdụ ndị nkwado onye isi ala malitere ego on your mandate we shall stand. Onye ji aha pati Labour zọkwa onye isi ala n'ime afọ 2023 Maazị Peter Obi akwala arịrị na ya amaghị ma ndị pati ADC ha ga-enyepi ohere iji aha pati ahụ zọkwa onye isi ala ma gbakwunye ọchịchị dị ugbu a nke Tinubu nọ n'isi ya achọghị ka o soro na ndị ga-azọkwa onye isi ala n'ime afọ 2027. Ụjọ na obi erughị ala na ugbu a na Washington dịka ahụrụ ụgbọelu agha drone ndị na-efegharị n'ụlọ nchekwa ndị agha soja bụ ụlọ na-echekwa odeakwụkwọ gọọmenti na odeakwụkwọ nchekwa mba US. Onye isi ala Tinubu nọrọ taa sonye na ekpere Eid ndị Alakụba n'ime steeti Lagos bụ ekpere ji apịacha ememme Ramadan nke afọ a. Na nke mbụ ya n'ime afọ ole na ole ndị gara aga e nwere ekpere Eid Fitr dị iche iche n'ime steeti Kano nke na-egosipụta enweghị otu obi nke na-ehi odo n'ime steeti ahụ dịka Sanusi, Bayero na Kwankwaso haziri ekpere nke ha dị iche iche. Onye sinetọ nọ-anọchite anya ndị mpaghara Borno South Ali Ndume ebola ebubo na gọọmenti ọchịchị etiti na-etinye ntị n'ekwentị ya ma na-egere oku ekwentị ọbụla nke ọ na-eme. Mba UK na mba Naijiria abịanyela aka n'akwụkwọ nkwekọrịta ugbu a nke ga-eme ka achọlata ndị mba Naijiria ndị nọferela oge ohere akwụkwọ ikikere njem visa ha ma chọlatakwa ndị nke na-achọ ụzọ mgbapụ ndị zoro onwe ha n'ime mba UK nakwa ndị nke tinyerela aka na mpụ na omekome. Ọzọkwa ụlọ ọrụ sipụta mmanụ ala Dangote ebugola ọnụego mmanụ petrol gbagoro 1,245 kwa lita nke a na-atụ anya nke ga-ebugo ọnụego eji erepụ mmanụ petrol gba gburugburu ala anyị. Aka na-achị steeti Anambra Ọkammụta Chukwuma Soludo akọwala na ya anaghị emegide okpukpe ọdịnala kama n'oge omenala ọdịnala malitere ịkwado mpụ na omekome oge ahụ ka gọọmenti ya chụsoro ndị dị otu ahụ. Onye bụbụrụ onye isi ndị agha amị ala anyị n'oge gara aga Lieutenant General Tukur Buratai lara ezumike nka akọwala na ọ bụghị ndị agha amị kwuru ka elekọta ndị Boko Haram chegharịrị echegharị n'ihi na nke ahụ bụ mkpebi gọọmenti etiti n'oge ahụ. Ọ gara n'ihu gbakwunye na gọọmenti ọchịchị etiti maara ndị niile na-akwado mpụ iyi ndụ ọha egwu n'ala anyị n'ihi na ndị ahụ ka na-akpagharị na-enweghị mgbochi ọbụla. Ọkammụta Chukwuma Soludo ekwuola ugbu a na pati APGA agaghị enwe onye ga-eji aha pati ahụ zọkwa onye isi ala n'ime afọ 2027 kama na ha ga-akwado Tinubu. Ọgwụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.